mgbasa ozi a ka mma gbasara mba ụwa niile n'ebe ọbụla ha nọ na ka unu ghọta ndị niile na-emebise akụ ndị niile wụ ala dị mma nọ na akụ kọmuniti n'ala Biafra. Ana m akpọchi mmadụ abụọ na mmagodi planụ anụ mee mitin na Akwa Ibom. Mitin niile ọ na-eme na Akwa Ibom wụ onye na-akpọ onye dịkachi egwu ọnwụ ka eji aka Elias eji ahụ ọnụ wee mara. Eji ahụ ọnụ yala Ugochukwu ike ma eji afọ ọnụ a ha ma abụọ ọwụ ndị uchi ndị ọzọ la plan na-eme mitin niile dị iche iche otu a ga-echi wee kọwata Nigeria Fulani terrorists and asari Dakugbo boys wee ebubo agụ ịkpọbata ha n'ime akụ ibubata ha n'ime akụ. Nkwado agha unu na-adọbata n'ime akụ ka unu chibata ndị Fulani in uniform with asari Dakugbo men wee ebubo agụ n'ime akụ. Ọgụ a ga-esikwa ike na ha awụkwa ọgụ gentle na ha ewe ọgụ akụ community with the whole Biafra soldiers niile ka a na-akwado. Ndị akụ eji ahụ ọnụ na-achọ ịrapta ndị akụ ka m gwa unu anụcha ebe niile dị iche iche the whole Biafra niile Biafra Liberation Army niile anjụrụ oju bara ebe niile onwe ihe na-ahụ ahụ. Ugochukwu ike imene planụ imene mitin gị na Akwa Ibom otu iche bubata Fulani uniform n'ime akụ witi gị na-eji ahụ ọnụ onye dịkachi egwu ọnwụ aka eji afọ ọnụ unu mere mitin na Akwa Ibom mee mitin na Owerri mee mitin na Okigwe mekwe mitin na Aba. Anyị hụchawo anyị nụ ọdịwo Biafra places niile. Gee ntị ndị akụ onye dịkacha egwu ọnwụ a yala Ugochukwu ike planụ lere ụlọ niile nọ n'akụ gbakanyecha ya ọkụ. Ụlọ niile nọ n'akụ ha gbakanyechara ya ọkụ. Ha planụ ọkwa ha nwa wit ndị Fulani uniform wit asari Dakugbo boys bịa gbuchia inososo niile ndị niile ha gburu n'ime akụ. Ugbu a na ha planụ kwala ibubatakwa Fulani uniform wit asari Dakugbo men n'ime akụ ka ha bịa nye ha base n'ime akụ. Anyị na-ahụ he ka ugbu a na ka m gwakwawo na nke a karịkwala ọgụ gentle nke ụzọ ọgụ Biafra Liberation Army versus akụ community eji ahụ ọnụ na-ebughata ndị nwe wụọ na gaa ntị ka m gwagwa unu asị ọkpara ntị ike obere ji ike lafọ nnụnụ. ndị akwadola gwa unu so unu tọrọ ahụ 2 million unu provide ahụ 20 million ka ha were bubata unu Fulani bịa mebisa ụlọ mkpụrụ ole ka efe afọ n'ime akụ gbachapụko ya ọkụ gbucha ndị ka ha na-egbuche
kawu ko ọgụ gentle kawu ọgụ gentle ndị akụ unu akpọla unu kwesịrị ime kpee ekpere jụọ Chukwu oke abịa ma ogogo ndị lahụisi ike nwere onwe mgbake gentle dị yahoo unu na ya eme peace talk unu na ya anọ meeting wee kpebie so otu akụ ga-eji mee agụ aka dị na mma achụpụ ndị fina na uniform a bata ala akụ chụpụ asarị ụdọkụgbọ bata ala akụ gentle dị yahoo ọnwụ onye ọnwụ ju ana mmiri nne afọ ọ ga-eme unu understand gọsọ fati ọdịmma ụmụnne ndị Biafra ndị so biko na anyị na-ayọ unu ka unu bido zawara anyị afa ndị azaba afa ndị emebiri donation is ongoing. O nwere ndị achọghị ka ha bata na grupu ọbụla ma ndị achọghị ka a mara onye ha biko nna ayọ ka unu mere anyị donation. Also this particular payment na anyị nọkwa na level of village by village structure nke anyị akwuola wee ma agree that village niile ga-agbagharịa chọrọ anyị 2 million naira. 10 village niile nọ n'akụ ha gbagharịa chọrọ anyị 2 million each ka anyị jiri raise 20 million in the next 2 weeks. Anyị ji aba akụ anyị baga akụ unu mgbe anyị ebido baa akụ unu ga-ahụ ihe ga-eme ọwụghị egwuregwu ndị akụ anyị mana ije ashiri ike ọya mekwara na anyị ji wee tinye onwe anyị onye m ndị yut niile rụbụ ndị akụ tiri onwe ha si ihe ọbụla ga-eme ya ihe ahụ ga-eme tomorrow ya mewe today biko na anyị na-ayọ unu anyị achọghị ịdị stranded n'ije a anyị achọghị akakata alawa azụ anyị achọkwa n'oke mitin n'ije a ije awụ ihe anyị chọrọ a na-ekwu a na-eme ọhịa anyị chọrọ n'ije a afọ anyị na-arịọ sọpọtụ unu village structure biko anyị na-asị ka agbapụ ya ọsọ anyị need to 2 million from each of these village from now to 2 weeks time. Biko na anyị na-ayọ unu gbapụ na ya ọsọ all the village admin niile biko nụ anyị na-aka gbasaa n'ozi a to group niile unu anụwo ndị admin ya gbasaa n'ozi a ka o ruo onye ọbụla ntị ka anyị bido natawa ego a ka anyị bido mepụtawa ihe onwebe ego anyị nwere onwebe nitere anyị mere anyị chọrọ iteki steepụ ga-eshi eke ụwa niile bikos akụ atala afụfụ akụ anọọla na mba ụwa akụ agbala n'ịntanetị in a negative way. So anyị chọrọ ime ihe ọla anyị ga-eme ka anyị reshape akụ